UGWUMBA amatogodu todo mgbe ile etu isi tonite ọ dị mma amụ m n'Enugu oge nwanne nna m bi na number 22 Church Road na Asata papa nọ na Makodi ọ na railways oge ime meve mama m gbadata ebe a bịa mụọ m ekulum n'aka gbagobekwe ugwu Hausa ebe a ka nọzi wee tu jebe akwụkwọ nata ani Igbo ka a na-anụ ọgụ amabụrụ m ani Igbo ncha nata m ka a na-anụ ọgụ amara m maka na amụ m n'Enugu ive gbasara Enugu na-emetụ m na-arụri nne ndị na-emu na ba na-alụ ọrụ gbado ndị Enugu amara m ka o si mee masị na mkpacha anya jere mana enwe ka gị na ndị mmadụ esi wee na-eme ive omebe a na-emetụ gị n'arụ bugodo oge ekesi steeti esi m Enugu eje ọrụ onwe ụlọ enye m na Anambra maka na mbụ director mana ịnọ na ya na-abịa m arụ ịghọtago eto m n'ugwu Hausa njem akwụkwọ n'ugwu Hausa mesie na St. John's Kaduna ebe Chumanzọgụ jere akwụkwọ ana m apụta nna m nọ na railways join anya ka esi eme ọ ga-abụ ịpụtara n'ebe ọbụla papa gị na-alụ ọrụ ibidogodo ebe a bụ tupu ọnwa ive ọzọ ihe eme anọzi m ebe a bụ agha wee su nwunye m bụ lọya mụ na ya lụkọrọ ọrụ a anyị bidola ọrụ n'ovu oge tupu ọ jee ịgụ lọọ Chukwu gozili ọ na-ama akwụkwọ rinne chọọ ịbụ sista o so na ndị bishọp Okoyerota bụrụ sista well ife mezie gaa ka o si wee gaa ya na Peter Edochie mana kịta ọ ka na-ejekwe ọrụ ụka ọ natara na yipụ abịala ọnya lie ebe ọba moto jebe nkụzi diọkpala m nọ Port Harcourt amụ diọkpala m ọ ga-agha be 1970 ya na ọ ya dị 50 ndị ọzọ ọtọgasị nwoke niile ahụ anụsigo nwunye bisi elu na nkeba ndị nọ Lagos nke na Abuja etu a ka o si wee dị mgbe ahụ gịnị na-ebido ka edetu ọ dị ọkachasị ihe gbasara etu ọbụla ọ na-agata ụka ife melie bụ oge nsi ugwu Hausa nata nyanwasi Lagos gbanata anyị na-abụtinyela akwụkwọ na redio akpọọ anyị na-eju anyị ajụjụ ndị chọrọ ịlụ ọrụ n'ụlọ nta akụkọ ma mgbasa ozi ma ndị ọzọ ọ bụrụ mụnwa bụ sọsọ nwoke ewelu na ụmụ nwaanyị ịtọ nyanwa so na ndị ịtọ abụ ewelu abasị ya ma ọ tere aka nyanwa bata izuka ma izuka na-aba nyanwa bata ọ bụ omume ya sọ m rinne nyanwa na-ene m anya ndịsi anya ka onye isi na ịlụsiri ana ọvụma maka ka si akpụ ntutu m na-agba egwu mana ọkatazi anya bụ nkata ọhọrọ ngịga etu a ka o si wee dị anyị bara ụlọ ọrụ 67 ruo 69 n'Ụmụahịa St. Fimbas Catholic Church mụ na ya gba akwụkwọ mma agwa gị na Chukwu goziri anya ọfụma ive sonarịsị m ebe ọ nọ bụ ọmụmụ ọ nọ n'ụmụ akwụkwọ rinne ọ dị eme ngala ebe ọbụla ọ nọ ọbụla mmadụ agwara gị
na nwaanyị a bụkwara ọkaiwu ka ọ bụ ịma ama ya na onye Chukwu goziri etu a bụ onye abụ na-ada anọta akarị nne ebe ọbụla ọ na okwu asị abịa ọbịa gwalụ ndị nọ na mahadum nke a ka ọbịa gwalụ ndị nọ seminarị Chukwu goziri ya ọfụma zikwuo n'aka ya na-egozi mmụọ maka asị na nwoke ọbụla na-aga n'ihu na enwere nwaanyị anya ruru ana nwunye m anya ruru ya n'ọfụma dịka i kwuru ị na-ene anya na-ekpe ekpere na Chukwu nyere aka nwere ike ịbụ ụgbọ elu n'afọ a na-ekwe ya ọ bụrụ nkwa ka ị na-esi ka anyị soro ikpewe ekpere maka eke maka ọtụtụ ndị mmadụ ekwuta ha na-azị nna Igwe Edochie ọ dabakwa ụgbọ elu ejiri gị mmadụ na-ekwu na afọ a na ọ ga-eme ana m ekpe ekpere ka ọ mee n'arọ a maka na nwatakịrị nwaanyị onye Igbo a bụ si obodo Igbo bịa ebe a yọọ m ezigbo mgbaalụ yọọ m ezigbo ayịyọ wee sị m biko na ndị chọrọ ịbụ m n'obodo oyibo erike nwa nwoke sikwa obodo Igbo nata ụbọchị ise gara aga wee sị m na ọbụla na ntụ akwụ n'obodo oyibo n'ebe ọbụla ọ bụ ya ka nọ na ndị Igbo gbanaba m ekwe ka m zuo ike n'ife ọbụla nchọkawanye m na ba ga-eweta ya nye m na etuba si enwere m aṅụrị n'obodo oyibo erikezi ụmụ ebe anyị na-eme na onyonyo nwere na nke ewepụta nọ n'ime a na-adị ya bụ ana ma na eziokwu maka na ọnwe onye gwa m na ọnwe ebe akpụ m n'obodo oyibo na Amerịka onye na-edobe m see foto ọkwụwa ụgwọ ọ bụrụ sọzọ ya ebe akpụgo m erigo nne ya na unu kpeelu m ekpere ka ịgụ apụwa m n'anya ị mara m ma eje n'ara ana m asụ Igbo na-asụ Igbo na-asụ Hausa na-asụ n'atọ na-asụ enwere ihe mere nkịta anyị n'ebe a nwere ụta mgbe anyị abụ na anyị na-enene things fall apart ebe a mba dịka Okonkwo ọ dị m ka ya bụ ihe ọdị n'ọbara na ọ bụghị dịka na iji eme ihe ejije dịka na ụdị na nwoke konye ekwu okwu ana m ebe a na-enwe ya anya ọ dị m ka ndị ahụ dịka hafụrụ ya bụ ihe n'ọbara ọwụ mmeghe omume Okonkwo ọgụ bụ Okonkwo afụrụ dị akwụkwọ ajụjụ ga-asịkwa n'ike ọ dị ka ife dị n'ọbara maka na ọ ga-anyị mesi things fall apart ndị melie erigo nne mana Chinua Achebe nene nke anyị mee si na onye abụ Okonkwo tupu ọ nwụrụ Okonkwo ka ọ na-akpọ m na mụ na ya ebe a Okonkwo ka ọ na-akpọ m tupu ọ nwụọ oge ọ bụla ndị majara ibu ya na Amerịka ajụọ na ajụọ nke maka Okonkwo kpọdebe m Peter Edochie nwego mgbe ndị mmadụ ga-eju ya ajụjụ si ya onwe ka isi wee mechie anya bụ Peter Edochie na nlọ wee dee akwụkwọ ahụ sị na ya marọ mana ya bụ sị na Okonkwo dị welie n'eziokwu mesịa ndị mmadụ si m na Okonkwo ya mere abụrụkwa n'ụsa na omume m ka m mee ebe a ọ bụrụ ebe a jụ m n'ajụjụ ya na eme m Okonkwo onye delie nabata ya ka ntinye ya etu ya